ịma na abịa n'egwu a na-eti egwu na-aga ịma na onwe ọtụtụ ndụ ndị egwu na-ebi onwe otu ọ ga-esirizie ka buzubuzi kpọrọ ahụ mgbe ahụ ọ bịazie gbim ọ dịka fon go ọ bịa mee pim ọwụzi alat ịma na onwe ụdị ndụ dịka ha na-ebi ndụ ka abisa ndụ ta mara ihe ha ga-eme echi ego bata akpọri ya taa eje baje nwa ma eme ndị nka ama m na ị na-ebi ụdị ndụ a na nke izizi ama m na nkwu okwu onwe gị esi ghọta ya ama aṅụ mmanya ghọtago ị dị aṅụ mmanya ọ bụrụ a na-aṅụcharị mana ọ bụrụ nke ịṅụzi ọ na-egbu sọ mmiri ka ị na-aṅụ ghọtago ndị abụ nwata nwoke a na-amaghị nwaanyị ọkwa ndị agụ gbam na no mana ịbụ ichie edemede nna m gosi ha akwụkwọ na-enyefe ha ịghọtago na-amụgosikwa akwụkwọ onye na-eji eburu ichie edemede na-ede na-akụziri ife ha na-amụta mana ọ bụ ma nke ụwa abụ nwata nwoke a na-amaghị nwaanyị aka mbụ ị ga bụ obere nwa ịghọtago saịdị a so ya bụ oringo nwere ike ịnapụ nwoke ego ụdị ha ama ana m ego nna ahụ anọ m ọfụma mụ na Chinwukwu na ihe na-achịkọwa ndị mmadụ na uche gị dị n'ife ị na-eme ihe ọbụla uche gị dị nwanne gbado ya na nke ọbụla ị na-eme uche m dị ọkwa dị mmajipụrụ mmaji o ụfọdụ uche nke gị sef nwere ya nara ya tikwuo na nke gị na-eme ife a na-eme ka ọ na-apụta ife ọ dị mma fanzi aga m achọ maka na oge a na-agbazi kwarapụ aga m achọ tupu enye na ka ị weregodo ụlọ ọma ga-agụtụrụ anyị egwu maka na ọtụtụ gị na-asị ọ bụ na oge aṅụlị ka anyị aga anụ egwu oge aṅụlịta n'ọnụ fanzi ịma na ihe nke nọ n'elu ya oge aṅụlị ọ bụ fanzi nọ ya n'isi mmiri telivishọn ka anyị na-aha m bụ Chibuike ka anyị nụgodi New School High Life a n'ọnụ ya isi mbido telivishọn ọkwa oge nkụkpọli isi mbido telivishọn broda ọkwa oge nkụkpọli mụ na Chibuike nwanne m nọ n'ọgbọ ọkwa oge nkụkpọli pọpọda na ya akụwa ọkwa oge nkụkpọli pọpọda na ya jụ tọsi ọnụ pọpọpọ baza ndị chọzie ni ọzọ ịbịa nso nke a dị mma fanzi ka isi were olu ọma gị wee gụọrọ ndị niile na-akwado gị egwu unu mana ọ ka bụ n'isi mbido telivishọn ka mana oge anyị na-agbazi kwarapụ fanzi ọ ga-adị mma ka ịgwakene ndị niile na-akwado gị na ndị nke na-ene naanị ka ha ga-esi nweta gị na ọha nta akụkọ nta akụkọ ịmago ka esi wee nọdị na ebe niile na-azị dijital ghọtago Igbo ndị ọma na-ege m ntị ndị na-ege ntị ndị ọ na-amasị ndị na-enene anyị ka anyị ha ndị edemede wee na-ahazi otu esi eme ife edemede ọkwa ife edemede ka anyị na-ekwu ọ bụrụ na ị chọọ ka iruo nso ka ị nụ onu m ya je na Facebook ị bịa na Facebook Fanzi Papaya Mr. Fanzi Papaya ị ga-afịa jụkwa ese ọfụma maka ime edeba n'aka ndị wayo ghọtago jụọ ese nke nyochaa ọfụma ị ga-afụ ọtụtụ papaya mana butu obi nyochaa ị ga-afụ papaya nke bụ original then ị bịa na Instagram enwetakwa m ebe a @Fanzi Papaya ị bịakwa na Twitter @Mr. Fanzi Papaya ị bịakwa na Tugo ịchọ Tugo na Meet Chibuike onye abịara fụ m na Tugo onye ka Meet Chibuike bụ ichie Tugo na edemede onye abụrụ anọzikwa m na Tugo ọkwụrụ lote ma ndị masa ma ndị otu ya Chibuike bụzi Ogbuefi oge mere Tugo ejego fanzi Igbo ndị ọma na-ege ntị ebe a ka ga-achịkọta ihe nke ụbọchị nke taa ọ bụrụ dịka m na-esi ekwu ọ bụrụ na ị ga-aṅụ mmanya akwala ụgbọala ọ bụrụ na ị ga-akwụ ụgbọala aṅụla mmanya nke ọ bụla onye na-eme ya gaziere ya ọ ka bụkwa Ekemeze Chibuike ma ọ bụrụ na ị chọrọ ka mụ na gị kwuo okwu ma ọ bụrụ na ị chọrọ idenyere m akwụkwọ jee na Facebook denye Ekemeze Chibuike m thank God ma ọ bụ jee na Instagram its_adaomo Twitter bụ ofu ihe ahụ ma ọ bụ jee na isi mbido TV ije na Facebook denye isi mbido TV ma ọ bụ jee na Twitter Instagram YouTube Snapchat bụ ofu ihe ahụ ma ọ bụ isi na ị chọrọ idegara anyị akwụkwọ ma ọ bụ na ị chọrọ ife ihe ndị ije na webụsaịtị anyị bụ www.isimbido.tv idenye akwụkwọ anyị na ga-abọli akala ma ọ bụ ahịa ahụ ị chọrọ ka anyị rere gị ma ọ bụ ihe nke anyị na-alụpụta ụwa niile ga-afụ ya Fanzi imere bịa nọrọ n'ụbọchị nke taa daalụ ihe niile nke ị ga-eme ọ ga-abara gị afọ ga-amara gị mma Igbo ndị ọma na-ege ntị ebe a ka anyị ga-adobe ya n'ụbọchị nke taa ka emesịanụ